Aro manmano. Oke Igbo manmano. Orihe orihe. Maze. Marukwen. Marukwen. Marukwezono. Avambu Bekee Igbo. Ava unyempa ogo. Aro mmammanụ. Oke Igbo mmammanụ. Orihe Maazị. Ava m bụ Ọgọ. Abụkwanụ m onye Atani Mmawuru na Aro. Ava di m bụ Bekee Igbo. Ọ bụ onye Saskatchewan nke dị na Canada. Over to you. My name is Bekee Igbo, aka Colin. I am from Saskatchewan, Canada, and my beautiful wife Ogo is from Atani Mmawuru in Abia State, Nigeria. Ndewono. Ndewono. Mmawuru kwezono. Oji ikoro karamba. Say Oji ikoro karamba. Oji ikoro karamba. Ndewono. Ndewono. Igbo mmammanụ. Tata anyị abata obodo Canada ịchọ nwunye bekee ọzọ. Ndị Igbo ekele m unu. Igbo kwezono. Ọkwa ka tụrụ gị n'anya. Ndị Igbo ekele m unu. Ahambu Bekee Igbo. Gịnị bụ aha gị? Aha m Bekee Oyibo. Ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Aha m Bekee Oyibo. Adị m afọ 6. Christmas, ekeresimesi. Christmas, ekeresimesi. Can you say that again? Ara agbakwala gị o. Alabaka what? Anyị chọrọ isi ofe okra. Nke a bụ okra, anyị ebiechala the okra. I'm cutting up onion here. We want to put oil. What's this called? Ogbono. Chineke gozi yana aha. Jesus, amen. Igbo si, one wetroje, wetorendo. Oga adrai namma. Ise. Nwunye bekee.